Hello, welcome to the program Issues on ABS Radio and Television. I am Eze Onwuji. Today we shall look at New Yam Festival in Igbo land, Iriji na Igbo. Iriji na Igbo. Yam is of great significance and importance to Ndi Igbo. It is regarded as the king of all crops. It's given so much respect and recognition that an entire festival called Iriji is dedicated to it. And so today on the issues we shall discuss the significance and importance of yam. Why is it called the king of all crops? Kedu ihe eji asị na ji bụ ya eze ụmụ akụrụngwa niile? Ikwete na nke a ọ dị mma, anyị ga-ekwu maka iri ji n'ala Igbo tata. Ndị anyị na ha nọ ebe a bụ His Royal Majesty Igwe Dr. Joel Mmadụchie Egwuọnwụ Ezeudo nke Ịbụa n'Ụmụawụrụ. Ezeudo anyị na-ekele gị nọ. Igbo niile ekele m unu. Anyị nwekwara Honorable Barrister Timothy Ifediorama, legal practitioner. Anyị na-ekele gị. Ndị be anyị ekele m unu, daalụ nọ. Honorable ọ dị na mmadụ nwere aka ọrụ ihe ọ natara chi. No, all kind of can do is about talent, and then when the talent is refined, it becomes a skill, and that is what will make you to be productive, and then you can earn a living out of it. So, or if Mabulon and Ejo Herana was buying in, I think last week I was here, they were doing auditioning and stuff like that. You know, going up on a Diagosi Goneme, ejiri kwe maka ya wee mara onye ahụ esikwere ebe ahụ wee na-egbogbo. Igwe mkpa ọ dị na mmadụ bịa developụ ọ natara chi oge. Ọ ife dị nnekwu mkpa maka na onye Chukwu nyere onyinye pụrụ iche o wepụta ya, ọ chọpụta onyinye Chukwu nyere ya wepụta ya, merie ụwa niile fụ ya. Ọnya bụ iwelite ọnọdụ akụ na ụba na arụ ike n'obodo, maka na ndị niile ma ọ bụ ma fon anyị na-ebuzi ma moto ọ mmadụ chegidere echiche wee chepụta. So ife a na-ekwu kịta bụ ife dịkwa ka ya, onye mmalụ onyinye Chukwu nyere ya, mana Chukwu nyere ya o na-etinye ya n'ọrụ, maka ndị anyị sị na Rome was not built in a day. O na-etinye ya n'ọrụ, na-ewepụta ya. So kịta ka ọ ga-ewepụta ya na this as exhibition. People afịa, ụwa niile afịa, and afịa Chineke ga-ebu iti elu ndị ya enyere ya aka ka o wee wepụta ya aka ọrụ ọfụma baa idevelop ya. Ndị nwekwa ike iziji obodo oyibo ka o jee mmụọ maka ya ọfụma wee tinye n'otu Chukwu chọrọ ka o wee si dị. So na a na-arịọ ụmụaka anyị niile, onye ọbụla Chukwu nyere nnekwu aka ọrụ ụdị ọbụla, ma ọ bụ ndị onwe ndị na-afụ na manufacture ma plen ma ndị na-ebiri ya na ife ndị a niile, ụdị ndị a ka a chọrọ n'ebe ahụ ka ụwa niile fụfọ mara ife Chineke tinyere n'ime ha, ka e wee maa ka esi eme ka o wee pụta ife. So na Chukwu ga-enyere fa aka n'aha Jizọs. Amen. And this exhibition with one of the things you get Yaka to discover, because whatever God has given you require three things. Now, about the three big D's. The first is to discover it. The second is to develop it, and then the third is to deploy it. Yes. You know, so don't leave it at the raw level. You know, all day at the raw level. You have to develop it. But before you develop it, I get discovered. Or it was the power na bomb culture Amanda then exactly where develop over that professionals and stuff. So I na on non Tion na yo number by this exhibition will help them to discover you. And then once you're discovered and developed, of course,
the deployment is what is going to bless you. Indeed, it will start on Wednesday and end on Saturday. 3 days exhibition. A ga na-egosi nke ndị ji wee bi ma ndị ọka ga na-afụ na-akpụ ụzụ ebe a. Ọ dị mma ka anyị bịa n'ihe anyị ji ya wee bịa taa, iri ji n'ala Igbo. Kedu ihe bụ iri ji n'ala Igbo? Kedu mkpa ọ dị na anyị riri ji n'ala Igbo? Kedu ihe mere eji akwanyere ji ugwu? What is the New Yam Festival? Kedu ihe ọ bụ Igwe? Iri ji ma ọ bụ New Yam Festival ọ bụ emume eji wee mara Igbo niile. Ọ bụrụ nke o nwere ebe ọzọ a na-eme ya n'ụwa niile. Ka esi eme ya n'ala Igbo. Ka esi eme ya n'ala Igbo anyị. And ife o zikọrọ one bụ na ebido ịkọ ọrụ, kọwa ọrụ, mere ibe niile dị na ya, kọchaa soo ji, rụbụ ya, rụchabụ ya, tinye ebe onyi ya, mmeride. At the end of the day, mgbe oge ruziri na a ga-ewere ihe ubi, ọ mgbe anwa ka ndị Igbo anyị na-asị na-arụchagbu ọrụ na kịta bụzi iwe ihe ubi ka a nọ ya. And iwe ihe ubi enwe ịma na ọchụ Chineke nyere arụ ike na ndụ eji wee chụwe uchu niile ahụ, wee chụride, wee chụchaa, wee ruo na mgbe ihe ubi ewee sị yes, ji bụ isi ife niile a na-akọ n'ubi. Ewee sị na a ga-eje weta nya ujije egbutie eche nye n'iru Chineke, wee sị Chineke na anyị arụchagokwene na kịta bụ oriri ka a na-abanye na nnekwene ya bụ ife anyị uchu anyị churu na nne enye ebe a na zekria Chineke, wee kelee Chineke na arụ ike na udo na ọṅụ o nyere, wee rụchaa ife niile dị na ya, wee bịa n'oriri, wee kelee Chineke ka erikwa anya na udo na ọṅụ, wee yọchikwu ya maka arụ na-abịa, maka na ọ bụ ife a na-eme kwa arọ. Onye anwa bụ ndụ, biko na mmadụ erighị ya gbuo egbuo mmadụ. So e wee yọchikwa Chineke ka onye kwa arụ ike ka e wee nwee ike nkọ nke na-abịa. Onye anwa nọ na a na-eme New Yam Festival iji nye Chineke ekene, kelee nye na nke o megoro eme, wee yọkwa ya na nke na-abịa n'ihu. So Igbo niile wee welie wee na-enye Chineke na-ajụ ya mma ma na-ebunye aha nsi elu. Onye ahụ na mgbe ọbụla ya awa ji ma a ga-eri ji a na-akpọ New Yam Festival, na Igbo niile na-agbakọta ọnụ wee nye Chineke ekele. Ịbịa na Baịbụl, ọ dị na Baịbụl Cain and Abel, ha ji eweta the first fruit of Ibana wee chee nye Chineke. So ọ bụrụ sire n'elu da ma ọ bụ ife si n'aka Chukwu wee pụta. Ọ dị mma, Igwe daalụ. Honorable, yam is a symbol of power and strength because strength and associated with male gender. Yam is seen as a male crop. Ụmụ nwaanyị aka akọji ihe na o ji wee dịkarị ya mkpa eji wee sị na ji bụ eze ndị ụmụ maka na nwoke eji associate nwoke. Of course, if you ajụjụ zakwa ya. Okay, expatiate. Ofu ahụ ịkọwa gbe ọfụma nọ ame dịka igwe anyị kwuru ya, etu a ka o si wee dị. Ji bụ anyị akpọ ya the king of all crops. Yes. One is that by its nature, God is made it to be the largest of other crops a na-enweta n'ubi. O nwere ma cassava ma other fruits a na-akpọpụta n'ala. O nwere nke ya, is God made it that size. And then he's also the king of crops, like you rightly said, which of course sometimes in terms of
giving it a male deity, and all those stuff. But, that be that as it may, it's not in contention the fact that na Ogosi what it is. And that's why the nine find their wisdom felt that noble one particular crop, due to the fact that we see of God's creation. So it's attributed and given in that very particular light. Mana na-achịta azụ dịka Igwe kọwa, New Yam Festival is nothing other than the feast of ingathering. Dịka ọ dị n'akwụkwọ nsọ Exodus 23, Eagles 16 to 19, ọ kọwa ife ọbụ. So in this occasion, a na-wee weta egosi Chukwu, ọ kpọrọ ya the first fruit of the fruits. Enye Chukwu, which ndị abụọ for the feast of Pentecost and all that. And then ịgụ onye bụ akwụkwọ nsọ Exodus 23 ahụ 16, ọ na-akọwa na ọ bụ emume nke na-egosi the end of the year for the Jews. And ịbịa kịta etu amụ na gị na-abụ nọ in Israel, the Jews are celebrating the end and the beginning of a new year. As a matter of fact, the Jewish calendar ended last Sunday. And so the feast and the program continued this week. So today got ended. So it's assumed that na abaga for full. So the same with the new year. Abia with the new year gosi Chukwu for for protecting the farmers. Igana farm where farm or adoro easy. Ma agwo ma be ma inu mana. Na we found in a beauty in our own contemporary time now, and where all the insecurities and all that. Oh, why guy mafia, and that over my own fan in it. That name is Syria, and Nathan Udo, it's worth giving thanks to God. So, a lot of people misconstrued the New Year Festival to be the fetish. It's not fetish. It's not at all. And then that's not what the Bible and so it's a celebration of that marks the end of the farming season, the harvest time, and like Igbo maka arọ na-abịa. Ịma ife o ji wee dịka ọ dị fetish ma ife dịka mụ na ihe hụ na ịbịa na-echighị anya azụ. In those days, ndị gboo ahụ, that time there was no Christianity. Exactly. 99% of the band will pick up their beggars. 100%. Also, the second part of it, so, if you look at so they do it according to the religion, family. Exactly. That is why it was only paganism. And they were worshiping. Yeah, like in the Igbo sorry my guy, in the akwụkwọ ahụ anyị na-agụ Chiri Achebe and how things fall apart. Obodo Ụmụọfịa, they were also celebrating this because all the akwụkwọ ahụ anyị niile gosiri. Asino a festival a na-eme iji wee kene the ex goddess, which is Chiane. Which of course at the time, like Igbo anyị kwuru, famara chi ọzọ. They believe in the supreme God, which is Chukwu Abiyama. Yeah. But then, because nobody had taught them anything about that, so intuition, spiritually, Chukwu that even they had to do it with what they are conversant with. They so, but they were doing it because they didn't know better than what they did at the time. So, as time evolves, and all that.
So, and one thing, Abona, we have so much misinterpreted the Bible in so many ways, and also they put a lot of confusion and nobody. That's why they attribute most of this festival to, to be idol worship, which is not. Anyị nọ na issues na ABS radio and television na-ekwu maka iri ji n'ala Igbo New Yam Festival, and anyị na His Royal Majesty Igwe Dr. Joel Madadichie bụ ọnwụ ezi udo nke bụ anụ ma awụrụ nọ. Anyị nwekwa Honorable Barrister Timothy Fedorama, onye ọkaiwu, the legal practitioner, and we are joined by High Chief Amobi Anara, the community leader in Oka, Obu Aka Jiofo Ajana Amachala Nazo. Anyị na-anabata gị, Arize Chukwu. No, anyị na-ekwu maka ji, iri ji n'ala Igbo. Kedu ihe bụ iri ji n'ala Igbo? Ịma na achị na imewu eze akụkọ n'ala Igbo bụ ji. Ebuka onye ọzọ na-arụzi eri akpụ, ori ọka ma ọ bụ rie n'ala Igbo, mana ọ ji iwu eze akụkọ n'ala Igbo. Anyị nwawo n'Ọka ara ekwughị na anyị na-eri ji. Anyị na-achị na anyị na-arụ otite ka anyị na-ekwughị, anyị ara ekwughị na anyị na-eri ji, maka na otite nwere ọkọta iwe ụkwụ ya na ya. Ihe okwukwe elu na otite bụ na otite aka awụgide abụkọrọkapa. A na ndị oyibo na-ekwu ya mass return. Anyị na-eyuzu ihe as ndị anọtụgoro aka abụkọrịtakwa, na-ewekwere ya wee na-eme ka amalị ndị ọdachi daa n'obodo na-arọ. Maka na ọ bụrụ na onye ọdachi dara, ọ gara arụsa urume ọkụkọ n'ọnụ ụzọ ezi die, maka na otite bụ ọkụkọ ọbụla igbo mgbuchi ụmụazị ndị niile mụtara ma ọ bụ ndị ikwu na ibe igbo onye ọbụla na chi na tie ya arụchara ogbe na ọkụkọ ahụ jee wụọ n'ezi ama awụrụ ya ahụ ka a mara na ọdachi adịrọ n'ụlọ arụ otite. Kedu ihe mere ndị Igbo ji eri ji ga-akwanyere ugwu nke dị iche? Inekwuo n'anya ibe a na-arụ n'ọrụ ji iwu na a na-ewefere mgbe a ga-akọ mkpụrụ ji ghọtago, akọ mkpụrụ ji iwe nwezi akụkọ ndị dị iche iche maka mkpụrụ ji akọrọ. A ga-akpụzi nwa akwachara na ọkanya bụ ji, a ga-akụ ọka na mkpụrụ ji, a ga-ezo akpụ na mkpụrụ ji, a ga-ezo akịrị na mkpụrụ ji, a ga-eze enyi na-esoro ji na-edo ụmụ ji udoro ya. Kedu most people who celebrate New Year Festival, ọtụtụ ndị mmadụ na-eme New Year celebrate New Year, a ga-akụ ji, a na-eche n'afịa na-egote ji, kpakpa nwere ike ije n'afịa gote ji wee rie tinye ya na-eji ji ọfụ. Ịmago na oge anyị nọ na ya kịta, onye ahụ na gọọmenti na-eti mkpu kwa mbọsị anyị nachiga n'ọrụ ugbo ka onye ọrụ na-akọwa ọrụ, kọwa ji, kọwa ede, kọwa abacha, kọwa rice, kọwa ibe niile ka e wee mee ife oriri. Kịta ka a na-azị mgbe oge gboo o nwere onye na-eri eje n'aka bute ji bikọs onye ọ na-akọrọ ọrụ ka ọrụ ọfụma. Mana ụmụaka anyị nwere mma mmasị ụmụaka anyị ma mmasị na anyị daziri mba, anyị dịziri lezi kịta. O nwezi onye chọrọ nkuchi ọsụsọ, onye ọ na-achọzi na ego mbute ọ nọrọ bie ego esi n'elu daa n'ala ọkpala bie ego eroplane. So na
ọhụrụ omenala anyị ije gote ji n'afịa onye a nwere ike igote ji ọkụ n'afịa ya ka na-agba ya na ọhụrụ omenala anyị na ọjị ya na-eje ebute ji n'ubi ọjị kọrọ nke ihe ebute ihe egote nse mmadụ wee bịa mee nke ọjị ihe eje ihe aka ọrụ onye ọna na-akọ ọrụ ka ọnya na ụdị pụrụ iche so na ibe na-akọwara ya na ife o ji wee dị otu anwa kịta ahụ na ndị Igbo anyị a na-azị aka ọrụ nwezi onye na-eje n'ubi anọ anya nwa na gọọmenti na-asị go back to farm ka onye ọna baa bikos na mgbe gboo ka o nwere egwu 777 si ọ na-ajụ kedu mgbe ndị na-akọ ọrụ ya gbaba moto ruo n'elu mgbe gboo ọbụrụzi na keta farmers are the richest. They have, okay, you can imagine ego na na-erezi ugbu a bara isi na ọkwa nke lokalo ọrụ gara ọrụ karịa nke foreign. So na omenala anyị ụnụ onye ọbụla bụ nwoke ya ọrụ nwee ọba nke ọ ya aba at the end of the day ejebute ya uji ikenye n'ọba. Honorable, in those days, having a full yam ban was a great feat. Well, I think it's unfortunate. And when I want to talk about Udrifa, I include myself too. We are all guilty in that. All have sinned. Yes, exactly. Because we have left what we are known for. You know, what the bane of economic development of a people were to be forced. Farming were given a lot of prominence before the advent or before the discovery of oil in Nigeria. Agriculture came to Nigeria, and we were very wealthy and rich. Oil can the West did cocoa well, the first TV station in Africa. Coal men, UNN, are all products of what we got from our region when agriculture was the bane of development. Now, oil, we all abandoned those things and started pursuing those things. Even the West are in our copy. They are the wealthiest people today, apart from the fact now where technology and Microsoft and Facebook, and all these guys, coming up with all this online and technology. The richest people in America were farmers. The only thing is that, because they are technological driven, they had employed the use of technology in the act of farming. So, that is not to say that can pursue such things, and they are available. I know your government, government in your car on your back to farming. Let this whole thing be made easy for real farmers. Say we're real farmers. Or with them fertilizer with a politician, with campaign, with the real farmers in the village that will make use of all these things. Say you're alone. I am happy with what is going on in Anambra, the ASBA program and all that. But they should do more. They should do more. Can these loans be accessible, be easy for the main farmers? Additional farmers, overall, choice provision store, but you get a loan. No, see, where after loss also, the agriculturists can, the real farmers can, that thing. Okay, maybe attract some of our young guys in the city doing nothing can retire back to the village and access those funds and then go into farming. Other men know to and when they Igbo say I even I try to for I get go to an
Okowale before Okowale, which is the right thing. It's wrong that nigga degote jinafia will or for Adoni when I beg it. It just shows that you are wearing down that culture. You know, it should be what you got from your farm, which is why we should encourage the likes of Igbo, encourage when the subjects can back to farming. When if they care. Because now, aka aja so we need to get back. Once new yams are harvested from the a couple to Orient Amana and Azaro. Eji wepụta ihe a kọrọ n'ugbo ọzaro kedu ihe a ga-eme a ga-asị na ya na-emechọ ka mejọ Chukwu. Well, o nwere ihe dịka ego omenala si webe ihe o nwere bikwa tufu eje ọrụ ugbo o nwere omenala a na-emecha ga-eletakịrị ọrụ ugbo omenala ndị ahụ na-emechere enye enwere ga-eme ka aka ọrụ gbana akọpụtadịrị enye ị na-anya ọ bụrụ dibụ ụlọ like ndị ichie o nwere ihe anyị na-ekwu owonege ji owonege a na-akụ ya tufu udu mmiri ala na ngwurube iwu owonege ekpuchie ji ka izizi iwu owonege ndị niile a na-azata n'ụlọ ahịhịa niile a na-azata a na-awụ ya na ya n'owonege ahụ a na-awụ ya awụ ya wee echiche mmiri izi ga-atụ kpam na akọchie ya so onye ji ọjị ahụ ji owonege ahụ ji eji eme New Yam Festival. Igwe, who approves it? Kedu onye ọ na-anọgide nkịta onye ọ na-apụta ọ na-eri ji mana anyị nwere iwu esi na ụmụ onye ga-ekwu ngwa onye ọ bụla bịa rire n'uji ebe n'ugbo. Onye nọkọta ọwa ji ma enwere usoro eji eme ya bụ usoro na eze obodo igwe obodo ga-awara obodo ji ọ wachara obodo ji obodo niile richaa ji bọsị ahụ igwe wara ji bidozie the next day the villages, the porters and one individual bidozie their own celebration. But it was like myself we go on the 30th of September can get one on Saturday. Watch a major celebration in a palace. The next day of Sunday, all the porters will go back to their porters and start their own celebrations, including individuals. Igwe ndị ma onye rufuru isi na ejeri eji tupu Igbo eri eji. There's a government, there's a law put up by government that no other human being can watch in the community except the traditional man. He is the head and custodian of traditional customs of the community. So it is solely his responsibility to do it for the community. Anybody who please in the government can bomb. Yes. Iru isi anyị na-ekwukịta ụmụ onye sendị mara anyị nọ na Facebook ụmụ onye sendị si na ọ bụrụ iwu na ndị eze ga-ebu ụzọ approve iri ji achọrọ m ịkọpụta ọ maka iru isi anyị ịfọrọ onye iru isi amaka maka na onye ruru isi ọ ga-arịa obodo abịa enwe owu eze enwe owu ndị ichie enwe owu ugwu iwe obodo ji eme arụ asịnabagwa obodo na-eme ọnụ maka na ọ bụrụ na onye kpọọ ọbịa mkpọkọrọ ọbịa akwụta obi ewere ya wee kpọọ ntụ ya wee shiro mma ka anya ọbụla na-erubere eze obodo iji ibe m chọrọ iji ohere a wee rịọ bụ gọọmenti ka m na-arịọ ife gbasara agrikọlchọ anyị na-ekwu maka ya. Government should introduce what we call mechanized agriculture,
that will help our people. That will encourage our people, to produce more. Because now, manual farming, you cannot go and that is why even though which were far ahead of us. Because now, if you go to the north, in fact, in each local government, the government will this tractor hiring unit, very big one, like all what in Orca South now. Organa Baum, Igbo, North, just the whole area. All money in 1 month, 1 week. So I want government to look into this mechanized agriculture and see how they will help the poor farmers in the villages. Whatever we do it unto the Lord. I need your food and everything. All the celebrations should be geared and attributed to the Lord Almighty. If I name with Igbo, Amen. Honorable Barrister Timothy Federal Man, legal practitioner in His Royal Majesty, Dr. Joel Bomo, Enzo Don Kibano Mawolo, Dano, High Chief Amobianara, Community Leader Noka, Akajo for Jana, Marchalanato, Heineken Makino, Dano. Thank you. On behalf of everybody in the house, and of course, Don Onyenji, my producer, I am Eze Onwoji. I wish you well. See you again.